ọ bụrụkwara adatara anyị na-asọpọtụ mmiri enwe ilo na ịbụ memba ya ị nwere ọpụta agwa anyị nata na ndị ụka yiri anyị elu ị na-aghọta ọ sị na ndị ụka yiri anyị I agree with him ọ bụkwa na ịbụ memba ya na ị na-asọpọtụ ya na ya na these two people kọma ife dị iche ya na onye a na anyanwa you understand me ọ bụkwa na ị na-asọpọtụ ya is either that na ịbụ enemy of the truth ma ọ bụ na ịbụ a hypocrite ihe a simple truth ka m na-agwa gị ịghọtago na ọ bụkwa na ị na-asọpọtụ mmiri enwe ilo ekwuzina maka ndị ụka ndị pastọ criticize na ndị pastọ epụtaza na-asị ya na ndị pastọ mere nke mere nke ọzọ do you understand ife m na-agwa gị bụ the only truth ịma nweta ebe ọbụla because ọ bụkwara that na ị na-asọpọtụ mmiri enwe ilo wee na-criticize ndị pastọ ịma na ibe hypocrite and n'ịbụ enemy of truth ị chọrọ ịbụ onwe gị eziokwu do you understand you don't want to tell yourself the honest truth and wish na mma pụta ebe a na-agwa gị enwere ife dị iche mmiri enwe ọkara na ndị pastọs difference a na-ese onye nke a na-agwa gị na Jizọs bụ nye gị nwa nye gị ego nye gị unu nye gị akụ na ụba ị na-aghọta na etu ahụ kwazi ka mmiri enwe si agwa gị na eze nwaanyị asọgbara gị ndị obodo obodo nye gị ego ịghọtago nyekwe gị akụ na ụba so kedu ife dị iche werezi ile gị gụọ eze gị ọnụ ma ọ bụ na ị chọrọ ịbụ onye gị eziokwu